Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana tubelu n'Oraifite maọbụ ịkpọọ m Akajugo. I'm an ancient high priest. Bụrụkwazi onye isi nchụaja n'Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke isiokwu anyị ji maka ya wee bịa bụ supernatural forces. Supernatural forces. Anyị wee kwuo bidoro na creation n'okike ụwa. Chukwu okike pụrụ ime ihe niile, in his infinite mercy, created supernatural forces ndị na-agagharị na-eme mma. Ndị a si na all the planes, the realms, the kingdoms, wee gabazie na all the planes. Ihe a gụnyelu the primordial queen, the entities of powers, ndị aka na ndị egede, ndị gboo, the ancients. Ihe a gụnyere ihe anọ dị ndụ. Ihe a gụnyere the elders, ndị ichie, ndị na-agagharị na-eme mma. All these entities of powers are beings from the light region, animistic realms, and other realms. Enwere many realms. Ọ bụrụ onye ka m bịara ịkọwata, but ana m achọ ịgwa gị na-ekele ọlụ eke. Yes, ọ bụrụ ndị ụka so na-enwe 9 choirs of angels. These choirs is to describe the ranks and the realms. Mgbe anyị nọ na charismatic, a na-ada asịwa na anyị nọ anyị agbakọ Chineke nke ime eluigwe nke ịtọ. Gosi na enwelu various, ụfọdụ ya akpọ heavens, mana were ụdọ ma ya ewu na were ewu ma ya ụdọ means the same thing. Ihe m na-achọ ịkọwara gị bụ etu ya ji wee sị na enwere the angels, the thrones, the seraphim, the archangels, the angels and rest of them, cherubim and seraphim. Ihe niile abụ division of labor. Etu a ka esi wee kekwa the higher entities from the luminous height. Mana ihe dị na ihe gbasara mmụọ wee ebe ịmadebe, but achọrọ m ka can carry everybody along. So I may use the simplest terms for everybody to understand. Ihe anyị bịa taa ka anyị tiwa aka oyibo ozugbo. So ọ bụrụ na ị nọ under the influence of my voice right now, rejoice. Because this message is to liberate a lot of people. Let the bandage fall from your eyes so that you'll be able to understand how things work in creation. I keep saying it. What you don't know remains a mystery to you and not to all. And keep striving for noble ascent. Now, if you are knowledgeable, a bro master, if you lack knowledge, it remains slave. Here na Sokoto de na Sokoto. Before we dive into today's lecture, important announcement. HF and I can in the month of September. Our group ritual for the month is still ongoing. I got chikoti obosi bazon konwa. Yes, in this to ejego rim na temple, chuaja go for kubi okuni sindiri nesuela all over the world. The friends of the temple, the children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and consecrated group. Eto aka isi emi onwa obuna. Bosi bazon konwa ige wori honu na erije na mmiri pe yino mana ha madudum. Be na temple chuaja to entities of powers. Je na ebe chuaja gbuo ebulu me saraka. Yes, nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. To aka isi emi. So ọ bụrụ na ị interested iso ya, ihe ị ga-eme bụ ịchaatị ya na WhatsApp, forward ya 3 prayer request anyị ga-edebe n'ọta na-achụ aja na-agụ ọfọ na-ekwubi okwu n'isi gị. Chat them na WhatsApp, agwa gị other details we need for you in order to book you. WhatsApp number ị ga-eji nweta mbụ 0805-783-7672 or 08138243871. Na ya na screen gị ga-afụ these numbers in that box. Now let's dive into today's lecture. Ọ ga-adị short, but pay attention. Gịnị ka anyị na-ekwu maka isiokwu anyị supernatural forces. Ngwa gị na Chukwu okike pụrụ ime ihe niile, akụwago m ihe at times without number. Now earthly governance is prototype of what is happening in the spiritual realm. Meaning na ihe ọbụla na-eme in the world of gross material abụrụgo ihe dị in existence n'ụwa mmụọ. We are just doing copycat. Before ọbata na-akpa uche mmadụ ka o create ihe dị etu a.
that thing may exist in the spiritual realm. Or no they may exist in the spiritual realm. Madam am I really imagine that thing or what inspiration about that. Mother is to further creation. To go kekechano. Yes, ye mother. Amamihe mmadụ ga-eji nwe ike na-emezi any knowledge ọ bụla na-apasị na mmụọ ọ bata na-akpụ uche mmadụ ekreti ya nke ọ dị. So e nwere ndị angelo nke Chukwu etu esi wee bịa n'ụwa mmadụ nwee Mr. President, nwezie the agents of government, parastatus, yetago bido na secretary to the federation, the accountant general, the ministers, the PAMSECs, the governors, even down to local government. This is departments of government, the arms of government, and their mission should be to inyaka ebasa ezebu nobi government nwelo when the downtrodden. Etu IS we nwesi ranks in afọ and powers allocated to those agents of government, below from local government chairman to federal power. Etu anwa ka ọ dịkwa na mmụọ ihe o ji abụ na-ekuzi nkuzi adị ama atụ bụ ichefu ihe nkwulota atụ mmadụ. Etu esi nwekwa ụmụ elemental beings and mystics ka eji nwekwa spiritual beings wee na-agbagozie wee bata na the throne of the primordials. Yotago wee gawazie na divine throne. Ihe niile abụ cadres of power. Ihe na-achọ ịkọwara gị bụ na Chukwu okike ekego ụmụ mmụọ ndị na-agagharị na-eme mma na-agọzi ndị mmadụ. Ọ bụ na ndị mmadụ ghọtara onye whom the God is. If I say God, I'm talking about the supreme head, the unmovable mover, the creator of the whole universe. Only Kenny I'm talking about him. Yes. Only is the Alpha and Omega. So whenever I mention God no Ibo, Nani White their Chuku, Kekacha Sena, Makana Mane Moberich does or Decamo Nagi. So here na-achọ ka nkọwa gị bụ na enwere entities of powers ndị na-agagharị na-eme mma ekere ọrụ eke. Etu esi wee bịa na federation enwere ndị army ndị na-awa asị ka apịakasị enwere ndị polisi ndị ọkpụ udo enwere agent of government. Etu a ka ọ dịkwa na mmụọ niile na-afụ nwere realms esi kpọtụ ha. Etu even ebe a kpọtụrụ altar nwere mmụọ esi na the realms wee kpọtụo depending na ihe a chọrọ ka mmụọ a na-alụ. Ya gụnyere ụmụ alụkwụsị niile enwere n'ala Igbo. Ọ bụrụ ọrụ niile ka alụ particular arụsị n'ala enwere ọrụ eke enwere ihe ọrụsị ọbụla na-alụ nchọdị. Ọ dependent on the realms esi wee kpọtụo onwe mee install. Yes. So mana ihe nchọrọ ịkọwa tata abụrụ ya ka ihe nchọrọ ịkọwara tata ka ihe mmalụ na-enwe supernatural forces na-agagharị na-eme mma. Ndị a niile akpọrọ ha ndị angelo nke Chukwu. Afa nji wee unite ha ncha niile ka o kwe ghọta. Ndị angelo nke Chukwu ọrụ ha bụ to worship Chukwu oke pụrụ ime ihe niile, to carry out his directives, and to ensure that everything in creation, in gross material, move towards the direction of his will. So the will of Chukwu oke pụrụ ime ihe niile in creation na-agagharị in positive direction. Do you know why you are suffering? Why you are suffering and why you are facing those challenges you are facing? It's because you need the enemy of the entities of powers. The enemy of the supernatural forces. Because now he decided no they cannot watch the natural laws set in motion in creation. He make this world a better place. So whenever you are thwarting and whenever you are going against the supernatural laws set in motion for the benefit of man, he may go onye ilo mmụọ. He may go onye ilo mmụọ Chukwu. He may go onye ilo Chukwu oke pụrụ ime ihe niile. And ya ị ga-eberiri anya. Chukwu okike amara onye bụ ụzụ ya na-atụ. Ụmụ mmụọ amara onye bụ ụzụ ya na-atụ. Chukwu okike in his infinite mercy have created the entire universe. Near mandate to more supernatural forces to take care and charge over the entire creation as caretakers.
So you must key into those supernatural forces and move in the same direction with them. Once you move in opposite direction, you will be crushed. Because he said to go in contrary motion and opinion with Chukwu Okike pụrụ ime ihe niile, and I can tell you can never win. Ndị Igbo tụrụ ilu sị na nwatakịrị bunie nna ya enu nyonyo na nyonyo egbuchie ya anya, meaning ihe abụ ọgba onye gbu ya, ihe abụ nwatakịrị bu nna ya ọdọmụta dị obere onye mụziri ya. Chukwu Okike pụrụ ime ihe niile onye na-akọrọ short in the entire universe. However, ọ na-akọrọ those short with ụmụ mmụọ ndị okele. Ọ bụrụ na ka m kwụọrọ gị ofu akụkọ, ọ bụrụ na ị ghọtara ịfọkọta ise mmadụ God punish you. Ise God punish you is belittling God. Chinke ukwu a, ịmakwa onye bụ Chinke ukwu ka ị na-asị ya punish gị. So ị na-aga hope na Chinke ukwu a ga-agagharị na-aflọgụ Agnes, na-aflọgụ John, na-aflọgụ Ifeyinwa, na-aflọgụ Nkechi ma ọ bụ Emeka, na ọ bụ na ha gaa something wrong. Ọ ipiletụrụ Chukwu Okike pụrụ ime ihe niile. Ihe na-ekwu na anọ dị ka ịpụta isi na Mr. President ga na-apịa ndị niile dara iwu Naijiria ịtarị n'ike. Ịghọtara ya? Chukwu Okike o setigo motion, enwego laws. Ọnya ka eji wee nwee laws of homogeneous species, laws of attraction, laws of sowing and reaping. One day I will teach you about the laws in creation. Here abụrụgo law dị adị. So ime mma you reap, ime njọ you reap. Galatian system ihe anatarịrị ụgwọ ọrụ mkpụrụ ọbụla ị kụrụ. So those supernatural laws, ihe ọlụ ha bụ ide weed ihe ọbụla na-eweave, ide weave ihe ọbụla ị kụrụ in creation, garbage in garbage out. Ihe ọbụla ị sold in creation, they will keep on weaving it and keeping it intact for you. Those things ahụ email nke ọma, he has correction to you. Email nke ọjọọ, he has correction to you. And then when ndị angel nke Chukwu ndị ọrụ ọ bụ ọrụ ha, he take note of all the doings, whether good or bad, and the time for payment, repay, ịkwụ ụgwọ ka ọrụ gị si dị. The laws of sowing and reaping will take its course. Ignorance of law is not excuse. So you will be dealt with. Na ọ bụrụ na you go the wrong way, mana ọ bụrụ na you made the right thing, ụmụ mmụọ ndị na-agagharị na-eme mma ga-aga na-agọzi gị Nwachukwu. So ọ bụrụ Chukwu Okike ka ọ dịrị ịda punish ndị mmadụ, punish Emeka, punish Ife. Nwere supernatural laws ndị ọrụ ha bụ ipe onye ọbụla dị ka ọrụ ya siri. Ka mmakwara gị atụ, ọ bụrụ na ị nọ na Nigeria, you were commit any breach of law in Nigeria, you will be arrested by the police. You will be charged to court and you go to jail. His lordship will jail you. You get that? N'ike federal government. So etu a ka ọ dị, ndị angelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma ga-enye gị ntaramahụhụ dịrị ihe ọjọọ imere, ma ọ wụ reward dịrị maka ihe ọma imere. Because na-enyego ha the mandate, ha ga-agagharị na-agọzi ndị mmadụ. Mkpụrụ ọbụla onye kụrụ ya megide ya ghọrọ. So esi Chukwu Okike bịa tabaga afọ pịawa gị tarị wụ ibilitụrụ ya na ọwụ na ịghọtara onye a na-akpọ Chukwu a. Chukwu Okike dị so high, even Mr. President nwa ọba nshi to compare Chukwu Okike pụrụ ime ihe niile. Ịghọtara ya? So Chukwu Okike wụ the unmovable mover. Ebe ọ wụ na Mr. President enwere ike ịpịa mmadụ ịtarị, ka ezi maka onye agha kere Mr. President. So ka ịghọta ihe bụ Chukwu a na-ekwu maka ya. Nya ka na-ekwu Chukwu ukwu aka na-ekwu the creator of the entire universe. So ka ị gbarụzie na onwere ụmụ mmụọ ndị ya na ya na-alụkọ ọrụ, ndị ọ bụ ọrụ ha ịda akwụ mmadụ ụgwọ ihe ọma imere ma ọ bụ ihe ọjọọ imere dịka ọrụ si dị. So ajụjụ na-ajụzi oge dawo ihe agba mbọ mee ka ị align onwe gị with the wishes of nature, ka ị align onwe with those positive dimension, the right dimension, the supernatural laws they move. Ka ị ghara itinye onwe gị na opposite direction of the natural movement. Maka na itinye ha n'onwe gị na the against the natural movement, you will be crushed. So don't set yourself ka ị ghara ịbụ onye ilo ụmụ mmụọ, ka ị ghara ịbụ onye ilo Chukwu by ide eme those things asị ga-eme na-eme.
You know those sensible laws. Eze-Ana, don't do them, because once you go in contrary to those things, you will be dealt with. No mercy. So gịnị ka m na-ekwu maka ya? Mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ga-aghọrịrị. Ọ bụrụ na ị chọrọ ịtọnụ things around ka ụwa wee tọrọ ukwute, key into the natural laws. Esekwana na onye a na-eme ihe ọjọọ na-agarị ya. Ọ bụrụ ụbọchị ụkwa dara ka ọ na-ele. Chi awụ otu. Onye a nwere ike ọ ka na-elive by the mercy. Meanwhile, the current ihe ọjọọ na-eme kịta have been doing documented. At the right time, the long arms of law will cut up with the person, and the person will face the consequence. Zaa ụgba dị na ya. Esikwana na iwu mmadụ ka ime ihe ọjọọ na onye a na-eme maka otu ụbọchị ya enwude gị gụwa eze ka udere ikwuo mmụọ chiri gị ọzọ. Ka m kwụsị ebe a. Etu a ka ọ dịrị iwu Chukwu. Gbaa mbọ ka ị ghara iset onwe gị against the natural laws that governs the universe. If not, ị ga-ebekwa anya m anya m. And they must reap whatever you sow in creation. No mercy. Ka m kwụsị ebe ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi. WhatsApp nọmba ị ga-eji nweta m bụ 08057837672 or 08138243871. Let us pray. Ekwere m na Chineke. Ekwere m na ọ dịghị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwu oke pụrụ ime ihe niile be with you all. May you be protected. May you be blessed. May you be favored now and forevermore. Ya gazie. Udo dịrị unu.